polisi bụ ife na-anọ m. This guy na-agwụ nọ maka ya. Ọ na-akụ m ife o, mmegheli ọkụ m, mmegheli ọkụ m. Maka na onye eke ka ọ bụ, ndị be anyị na-ezi eze. Ụmụnne m na-ezi eze. O nwere onye ga-ewelite ọnụ o. Ịka ya ekwu asị gị hapụkwa ya na ịma ka fa si eme. Ịka ya ekwu asị gị ndị polisi gị na-agbakwa. Ịka ya ekwu asị gị ndị eke gị na-agbakwa. Ịmagolu ife anụnwa bụ etu anyị si afụta ndị eke. Na o nwere ike idu and undo. Why na polisi kwesịrị ịbụ your friend? Mana ịma na be anyị mụ na gị na-abụ mala ihe ọ bụ ịwụgharịa awụgharịala gị. This girl sị m na di ya na-akụ ya duga duga. Kụkatị ya ife ndị be ha sị anya asazini okwu ihe ọbụla o mere n'ọdụ oke. Ya wee kwalụ gbasị anya nkịtị ọ sị m mana ọ na-achụ nwaanyị. Na ife ọ na-achụ na nwaanyị nwere part 2 and ọ chụsị anya sị na ya amanye ibom gị ife ọ ga-akụ ya n'abalị afọ. Ada ekwu ife afọ ekwu o, don't say that. Ọ sị m ọ na-ebunye ọya ya na-agwọ. Ọ na-ebunye ọya ya na-agwọ. Asị anya welu maka ụmụaka nọrọ. Ya welu maka ụmụaka nọrọ. Mgbe ụfọdụ onye ya kọlọ sị mgbe ị nụbara onye eke ị mara ịnọgide jechọọ onye eke nụba isi ọdụkwa gị mma. Amụghọkwa m ma ndị eke ma ịnụ nwaanyị ọ na-afịa ha arụ o. Maka na ọ na ihe anụnwa ka nna mara kịta na ọ na-afịa ha arụ. Asị gị onye eke ka iji anụba ị na-esi isi n'ọkụ. Nọ ife ndị mmadụ na-agwụ ya. Ịghọtagosi ụfọdụ na-atị ya ụta. Ya na-edi kedu ife a ga-emekwanụ. Ọ sị m nne ihe a na-aga o. Ọ sị m na ọ bụrụ sọsọ na ọ na-achụ nwaanyị bụ nsogbu na oke mmanya. Ọ sị m ọkwa ọnwụsị ụfọdụ pụta ọdachi ezi ya tọgbọrọ na geeti befalalụ ebe afọ ụtụtụ binie. Ọ na-aṅụ mmanya anya na-ayị ya sị ya na mmanya a ga-egbukwe gị. Ọ na-aṅụ too much. Sị ma ndị ọkwa otete onye ṅụsịla mmanya gbasịa mmanya dị n'ile na ala otete o wekwalụ mmanya bụchọọ na ịjụ ọnya sị gị nọ ife eji ete ekike arọ ọkwa hangover ka na-akpe. Ike gwụrụ si ọ na-eme ife a ya nọzalụ na-eto na-anụ di. O nwere ife ọzọ ya na-eme na ya dozi n'ọnọ letu na-anụ di. Bọsịsọrị onye fe ndị bọsịsọrị ya ma enyerefe kama na ọ na-egote foodstuffs na-edobe ịghọta na so onye afọgo ya chọba ya ga-eji gote ingredients ya ga-eji gwesịrị ụmụaka ife na ife in fact na ya nọzi nnọọ ka Jos nọ n'ebe ahụ maka na ịmagolu onye gwara ọ yara agwa nwunye okwu ese ka ịpụta nsogbu ndị befe mana onye eke ka ọ bụ so everybody is scared of him. Ọ na-aṅụ mmanya na-akwụgharị na-eme ife ọbụla dị ya mma na-akwụgharị. Ọ sị m mana mmanya ọ na-aṅụ dị too much na ya mana ọ ga-enye ya nsogbu. Ọ sị m nne na ọ bụrụkwa na ọ na-ebugharị ụmụ nwaanyị na-akwụgharị n'olu ojekwa ụgwọ họtel na o nwee 3 hotels dị ya na-ejefe ya na nke efe ya na nke efe ya na nke efe ya na nke bọsị o jiri ego na o nwere nke ọ ga-eje na ya amagolo bọsị ego erire nne ịmagolo ọ fọrọ obere na yakwa nke ọ ga-eje bọsị o ji ezigbo ego na ama nke ọ ga-eje. Ịghọtara ihe a na-ekwe ya nọ ya ọ dị that bad ọ dị that obvious. Ọ na-aṅụ mmanya ọṅụsịa mgbe ụfọdụ ndị ụmụ nwaanyị edo ezukosie ife niile zulu wọchị azulu okpu ezukosie emesịa ya na ha na-aba na-afịọcha ya na ha na-aba na-afịọcha ịmagolu ndị otu na-akpọ ya na fonu na-asị ya na-afọkwala enyi nwaanyị nna na-emela nna ọgbakọ na ọ bụrụ ya si ya na-eme o maka na o nwere ndị ya na ya na-abụ na-eme the same thing bụkwa ndị eke ndị ibi ya. So ya na ụmụ nwaanyị na-afịọcha na o nwere one day one girl ji bọtụlụ wee kụwapụ di esi ya di ya na-abata nne ka agba bandage o bu n'isira famesịrị the girl ka ekwu mana mmadụ mesị bịa for her rescue na mana ụdị ife ahụ mere di ojesi ọlụ ọnata ịma nchi ya achọ nsogbu ama ndụ nne ga-adụ n'ụlọ everything will be fine. Immediately that in heal ozugbo ọ banyekwa ije. Ọ sị na ihe a ka o mekete di ebido ya ba arụ ịmagolo ya basị arụ ọ pụọla ọnata n'oge na-agbara na arụ a yabagie for so long ọ na-edi ịgbagolo ya na-agwọ ndasị kedu ife mezili di ada emezi nwaanyị di ada emezi nke kwụsịkwuo ịṅụ mmanya ya dụ surprise ya na-asịkpo Chukwu mebi na-ekpele ya na ekpe na wọkụ na ọwọkwa ekpele ya na ekpe na wọkụ. Ọ sị m nne di ezokete ike kwụla ọtọ gwa ya njọ ọnya na-elu okwere agwa ya njọ ọnya na okwere agwa ya na ya gbara na ọgbaka ife ya na-agwa ya aṅụzi na mmanya n'ofu mbọsị na mmanya ga-egbu ya n'ofu mbọsị na mmanya ga-emesi eke ekwuru ya aṅụzi na mmanya ga-emebikwa ife ikele na ya ma ibi ọ chọrọ ịnọ ya mara na ọnya nwabụ ife na-eme o wee lụzie ofu mbọsị ya a na-ekwu ọ na-agbada o wee kpọọ ya wee gwabịa wee sị ya na ya jikwa wee nwee
nsogbu na kede nke nwanyị wesị ya kedu ife asị mere gị na kede ya chọrọ ịma ọkwa mmanya congratulations ihe ka apụta ọ na ọghara ya jegolo wee kpọọ anya sị anya bịa n'ụmụ ife a chọrọ ịgwụ ya na-elute nso nwoke esekpuru ala sị ya ya biko ya ma na emejọ gị ya ma na ya mere ajọ ife ya emere ya gbaghalụ ya chetakwa na ọ dị eke ya bụ na ọkwa for better for worse ya welu all those things niile ya na-eme as worst ya ịghọta kịta wekwenu mgbe aka nụrụ ọfụ asibeti ya biko ya jụchukwu anyị ya ka ọ nọrọ ka ọ ghara ịhapụ ya sị ya na ya ka gwara gị na ya ga-ahapụ gị ọ nke ya kwuru mgbe a na-aba mba mgbe ị na-aṅụ mmanya ọnya ka ị ka na-ekpe ya ga-ahapụ gị kedu ife ị na-ayọlụ biko ya gwara ya agwa si nwoke yọlụgbogo ọyọlụgbede yọ n'etiti na abụọ ya sị ya na ya ma nnọ ya alụsigo na o nwere ka ya nọlụ bugheli gị ọsọkwa anya bụlụ for better for ihe gwana ya ma nne ya ọ sị bụ this guy atụtụlụ fonu kpọọ ndị befa wee saba ha isi maka na ya nwere nsogbu nwunye wee sị na ọ ga-ahapụ ya ọ bụrụ na ya na-emegbu emegbu na ya da emeti ya mma sinsi afọ ya na-emegbu kedu ife o jere wee na ọnọlụ o wee luo ka arụ adụrụ ya kịta wee sị na ọ ga-ana na ọ bụrụ na ya na-emegbu ya na ya da anọtị ya na ife niile ọ gwara unu bụ eziokwu kedu ife o jere na mgbe afọ ọsị m nne ndị befe wee kpọọ ọnya ya wee naluo wee togo ọnụ ya ọ sị m na ndị befe maara na ndị be ha ma ịghọta na wee gwaba ha sị ha nọọ na ya nwụrụ anwụ na ya ma nnọ bugeli this man na nke a ama mme o bugelisi ụmụ nwaanyị libe nnọọ ya niile ligide welu mmanya ụmụ nwaanyị bụ nsogbu dị nọọ mmanya na siga bụ ife melụtie ọ dị ejide nwa akpịrị aka ọ daa n'ife ngwa ọbụla mmadụ na-aṅụ mmanya ọcha kai ka nwoke na-akwala anya na-agụ ya ọjụọ dọkịta ka bịa nọdụ netebe ya ma nne ya nwere ike nye ya ebidogoli paakị ba ngwongwo nwoke na-agụ ya kpọọ ndị befa kpọọ ndị nke esi ka ekpe ndị be ha wee bịa wee kpegide kpesie ọsị m this man emotional blackmail o sekpụla na na-ebe akwa ka ụmụaka n'iru ndị befe na iru ndị be nke nyanwa ya gbaghalụzi anya ya mana ya mejọrọ ya bikozi ihe sọrọ anya bụrụ na-ayọ were ikpele na-eje ije ọyọ papi ọyọ mami ya na ịmara ebe dị mkpa na-ebe akwa everybody started crying ife ebe dị mkpa na-ebe akwa ịma nha odonwe wee bido bewekwa akwa nke gị sị m nne na ọkụ ya ayọsị anya sị ha ncha niile gbakọzi ayọbịa sị ya nọrọ ya biko na nwoke nwa na ọbụgodo na o mere ajọ ife ya gbaghalụzi ya na ọyọgokwelu biko na omego nna na omego ibie ayọkata ya na enwenyite nwụrụ ọnụ ya gbazi afa nkịtị fa wee na ọsị m nne na kịta ya pakịrị ngwongwo mgbe a na-agwafe ihe ọ na-eme nwere onye bịa nyere ya aka ya biko nwere onye gwanwuri okwu sef maka na eke ka ọ bụ kịta anụnwa ọ bụrụzi eke ya ka abịazi anọla ana bịa netebie ya ama mmie n'ife a chọrọ ịma bụ ife a mere ọjọka ike gwụlụ o nwere ụdị biko ọ ga-abụ ahịa ọ ga ike agwụla ọtọ bụga ọgwa ịghọtago mana mgbe ụfọdụ ana m agwa unu everyday that sorry I dey fix anything it's just for sorry sake mana nke ndị bụ ụlọ nwaanyị mmadụ ka ọ ghara ịnwekwa n'oge elu na ebe fasị gị hapụbazi at least talk to them akwa ife onye eke bụ onye eke ịmaalụ datị na ofe aka lụta mma na ozu ọrụ ọnụ ọ bụrụ ndị eke niile bụ ajọ mmadụ ọ bụrụ ndị eke niile na-eti nwunye bụ ife ọ bụrụ ndị eke niile gbara ajọ mana mmeni nọ n'ime fa ejidetego everything about ndị eke mebisie ifuzi onye eke na-atụ ụjọ especially na be anyị onye eke kwesịrị ịbụ your friend the policy in your court ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ